But I'm going to complain against them. But you want that thing, mechanos, I bring you down here. What are you Gabanyon. No, it's there. You go down here. Abraham, Fajamona, drama, lepamre. Let me hear the no conya baratimba. Brangabia, drum, lepamre. Where I can clean a hair, no, clean chaya, clean a clean a Fajamimi, no, Bianca, Biatu, lepamre. The way for now, like a bill to get lasso, get lasso, my bingo. That drum and let pamre. Judy? Yes. And the lady who get this girl. Oh, yeah, can. Ever pull you with some. Okay. Oh, Jesus. Sorry, sir. Jesus. Drop that phone properly and go back. Hold that phone properly and go back. And you make it another for here. I'm not getting Katamoto Babu here. Thank you for you. Thank you for you. I said, drop that phone on Allah. Get last man at home. Drop it. Let me see your leg. Chile Kabago, drop it in Allah. Seven, you are in the movie. I'm not for more. Get in here. Sir? Get in here. Ha! But not to skate. Get out to skate. Not to skate. Get Chile Kabago. Not to skate. My bingo. Branga will skate. Chile. Damn you, Chile Kabago. Branga Biago. I said, not to you. When you're really kind. When Ghana get high, get Chile post skate. And also be, and also be. Meslata tokuga na to letters. Asidi meslata topo ahofma. Meslata ti am ikuka hareka fedia. Nse close. Stand up, nse close the leg. Branga bia mega ele pamre. Tonaso. Heck again. How straight leg, come on, turn back, look front. Msige. The letters, Anna. Come, Meshila, Alto. Mesheya, what I'm saying, the cake come with you. On your kine metre. What are the fast of your man? Oswole. I went panty. Elim pants. Mushigia. Ishigonya Chileka Bago, Kaishonya, Wabing Ishigonya Panther. Ishigonya Chileka Bago, Konyeri. Ishigonya Panther. Onyara Sego got the creamy tagger. Eh? Ari Hamnete. That was a phone. Who do my come? Sorry, sir. I told myself if boss happened again when I get in Katamoto Baburia. Let body. Send their neighbor come. Ranga make a gram nice. I'm Ebubechi. Ebubechi Fevako. E da fola. 24. Irina no. Mapa he we Irina no Ibranga. E da fola get some here. Bukundende. Iri abo na no.
Kebish na watch I. Eshim Lagos State na washigi. Gene ke na no. Ejime mkpaishi. And one call say when ke game at your age, ya wana na ikpishi. Onye dey have another place. Tell that person to get out from that place. Papa. Papa. You want your bear? How many Imo State Owerri? Ebe no worry. Orata. Ebe no rata. Owelu. Okay, man, ihe ọbụla m mere ebe a ga-aba n'ịntanetị dum m gaa n'iru m enweghị interview. Achọrọ m ịlụ di. Nne gị na nna gị ọ dị ndụ? Odo dadi m anwụrụ. Mgbe mọmị Dem yo ihe chiga m jụ gị nna gị na nne gị ọ dị ndụ ka dadi gị anwụrụ ka were ọchị dee ya n'elu ọ wara ya agbaghị. Dem yo ọwara ya agbaghị ọwụnụ akụre nna gị ọkụ n'elu ọmụchi enwufu iji bịa nga achị ka ọchị agwa m sị nna gị anwụrụ. Ele ihe ị ga-eji were bịa nga were ọchị agwaga m dadi gị anwụrụ. Ịdị na hapụ sọ nwụọ na ma ịkpọpụ imi nwa bingo bara ga bịa gwa m dadi gị anwụọ na ma ịkpọpụ imi. Lanya Otele no ka sentence na plural. You get respect onwe gị here. Mme na gịrị nkịta moto gbagburu here. Kwacha ahụ onye ndị keke na-agba enyi. Gịnị gburu nna gị? Ọ labara ọtịta ha. Otele Rosanna. Nna gị labara ọtịta. Ọ dị afọ ole nwụọ? 53. 53 ya labara ọtịta. Akụgburu ya akụgbu. Mama. Onye nyere ya nri last before ya labara ọtịta. Mọmị m shiri iri ha niile riri onye ọbụla nọ n'ụlọ anyị riri. Nna gị alabara ọtịta. Ọnwụ Holy Ghost in the family. Ọnwụ Holy Ghost appearing and disappearing. That's appearing and disappear forever. Ọnwụ mmụọ nsọ n'asụsụ Igbo. Ọnwụ mmụọ nsọ n'ezinụlọ. Na family unu n'ụdị ole? Anyị dị 4. Enwere nke ara agbagha? Mba. Enwere nke bụ onye oshi? Mba. Nne gị na nna gị ha rere ala ole before nna gị na-anwụ? Isi ha rere Ala na ha jere ala? ala mba. Ha jegara ala. Gị na nwaanyị ibe gị ọ lụọla ọgụ n'ime ahịa? Otuto tole gị n'ike? Iji akpa agwa nkịta? Iji akpa agwa pusi? Enwe ihe jikọrọ gị na mami wata ma ọgba nje? Eji eri gị ọrụ na nrọ? Ejeri gị ọrụ na anọ gị kushi ume kugharịa. Ejeri gị ọrụ na anọ gị kushi ume kugharịa. Nwa bingo. Ejeri gị ọrụ na anọ Chineke agba gị ọkụ. Ejeri gị ọrụ na anọ eleghị ji kushi ume gị kugharịa. Ọ maka ị nwere nke m chetara emere ofu nwoke bịara n'arụ mmasị mba na mejikwala eme n'ụdịrị ahụ. Emere nwa mmanụ bịara n'arụ m so ya si m njem ihe m si njem ihe m si Ele otu osi ise gị ije o wefụtara ihe ejighị. Ụlọ ịma arahụga m ụra so yo mekwa oyi ọ na-atụ m n'ahụ m so n'ime ụra m ahụ na nrọ ya so yo bịachi m njem ihe ka m na ya mee ihe eji m eme na gị nyeta ya Otele gesi mba na ara ahụ
nwa agbọghọbịa eji ana otele na nrọ eji ana otele na nrọ egbe eluigwe agbagbuole mmadụ na family unu o kwesịrị ịgbagbu obeto gbabube na-ese o kwesịrị ịgbagbu bọtọ gbabube enwere onye eleghị mini by that na o kwesịrị ịgbagbu nwere oke arụrụ ala so o kwesịrị ịgbagbu ya obeto gbabube ka enwere nwanne mpaga o kwesịrị ịgbagbu oke arụrụ ala na ọgbabube nwa agbọghọbịa tụọ egbe eluigwe gbagbuo nwanne mpe ya bụ oke arụrụ ala ị gbala akwụla mbụ mba o jabigbo ụmụ nwoke taa gị ha eje enye gị ego ịma m na-anataghị ego nọ dịka ụmụ nwoke taa gị ha eje enye gị ego nwa bingo aja ata gị free ịma o ji akpa ya ụtọ dem you adụla m gị aja ata gị free get some maka ọ eji ata na-akpa gị free ọtọtụ m small ọtọtụkwa ya small bịa na ahụ ọ dịkwa gị ịdị shọt iji ahụ enwere ọgwụ ịṅụ a enwe ọgwụ ịṅụ a ịdị shọ mmadụ letrala gị mmadụ anọ iji aṅụ amụ iji aṅụ ha ara esi nwee mental problem nne isi ahụ dị gị Bishon ahụ dị gị my sister ahụ dị m dadachụga m di o Chineke ga-egba gị ọkụ ma ịkpọ m dadi gị na mmadụ ọ gwara gị sa bịara m n'ụlọ unu gbaa ya enyi mbụ bịara nga akpọga m dadi Chineke ga-egba gị ọkụ ma eme ka ada statement ịkpọga m dadi imere ka onye dem you nyewo dadi imere ka onye pụrụla na chen imere nnọọ ka onye agbara na mkpo bịara nga bịa akpọga m dadi ma pinga bịara nga bịa akpọga bịa akpa dadi achara die bịara nga bịa akpọga m dadi dem you Chineke agba gị ọkụ bịara nga bịa akpọga m dadi onye wo dadi mami gwara m shi asị gị dem you mmadụ gwara gị weteshi onye riri ekpe ọnụ ya na shaba m ọnụ ka pantị agadi nwaanyị bịara nga bịa akpọga m dadi na ama mgbe ọrịa covid nọ mere gị afet ehi mere nnọọ ka onye agbarala na mkpo akpata onye o ji awụghị n'otele ozo ji awụ m n'ahụ anaghị osiri ike osiri ike emege gị lab na ihe m na-agba gị sị dọkịta emege lab ara ejere m dọkịta emege lab ara this girl okay sorry atawa gị ji anyụ yes o ego enyela odi mkpu ị na-eti ị na-eme ka agwọ si dị ebe otole ya wụ ị na-eti mkpu ihe ahụ ị na-ememe gị eji m eti yes daddy otu imege na ahụ ị na-eme mana bed mana ihe a aya dinara na bed gaa na bed dinara agụchi m otu ishe ememe gị enyo nye ha fonu ejidere gị fonu nyụma ka m amanyụfu kwụrụ ọtọ dọwere mmanya nyụma ma hụ otu ishe eme olu ahụ eji m ana m ahụ ihu gị anya
akpa m eji me daddy ị ga-eme di m ashe emebichala m Chineke ga-epụrụ ọrụ any day kpọrọ daddy again native doctor ga-ekwu ụgwọ isi dibịa anya nzu na-agba slippers na-ekwe eyi uniteted n'ụkwụ ga-eme iti gị n'ụzọ kwụọ ụgwọ isi gị ọ ga-akwụ your bride price bịara nga bịa akpọga m daddy for what? Damn you man bịara nga bịa akpọga m daddy gị nọrọdụ ụtọ ama gara fụta mbọze gị bobo ma biskit bịara nga bịa akpọga m daddy gị yiri ndị ere gị azụ ndụ ebere nga bịa akpọga m daddy gị nwa bingo Chelo type again. Blood group again. O positive. What phone number again? Daddy, sorry sir. Ihe ga-anwụ taa ka ọhụrụ ga-adị n'akpati. Otu aka ọ ga-eghe oghe. Bring up that they get out of this place. But like I send them request here. You think I joke here with my platform? You think I'm joking with my platform? You think I'm joking with my platform? Don't try it next time. Sorry. MLN interview before you are coming again for another interview. For what? No, you have not. MLN interview. No, sir, not me. They said not you. Obolo me bomb interview. This is my first time. First time I did go terom some for second one. This is my second time I did this me bomb interview before. And your eyes maybe interview. Me bomb. I had to phone I'll be your talk last. Okay, sir. Hey, Chileke. Hey, you said this till like okay. Okay, well, I'm my bra. They went for no nala. Okay, sir. Odinka George and I like him. Odinka onye goof, onye my hand one gain on now. Eleganka. Odinka can I like him now. Oh, after life, guess why I'm happy with that girl. Girl, I happy with that girl. We pata here in like her. I find that he like her. Well. Onya pare, onya amo. Motal Epapalanga and Ango is goof na le Quehona Cana. Or the like Pankamoga game mood to another rap. One bingo. Papa get waka straight. She does it. You want a bull leg? Yes, sir. When you was a chileka bagoko. Some that Bishop. Yes, Bishop. Yes, sir. Young get one side, I didn't knock out. I'm on Blugakana, Yawa baby. Mahama Payana baby. My bingo. Yes, sir. The walk where who go post to be an Abramsa. Ile hanya again, mana getting Katamoto Babru. Illegal Hanya Kembe Patrol, what were Bambera Bagger so you go post. Branga Bilianya. Branga Bilianya. Who go post to be an Gapiakamsa. Look at the street you know, was rap or good tight. When I sent off run Gabba ball on Sunday, the Worokuga Merenet. The Worokuga Merenet. Where Worokuga Merenet, ball after I just shesh the wine straight. Or actually met training a way about Bacasa the net. No Todd. Tonaso. I am with the necky. I am with Nika. Okay. Get a wound. Okay. Le wanyana wardrobe, le wanyana wardrobe. On lempa, a led this a boy, a man, or boy, a grand and catcher in a gala. Okay, what my house can know. Which your house, on your go post. Hello, you visit, get training, Kala, Machile Cabag or Cotis Gal. Oh, what I actually make my house can know. Le wanyana wardrobe.
Were reverse bia. Were reverse bia. Were reverse bia mama na kwa mo kuke. Aya krodia. Look at. Look at. Rashidi Yakini. Owo kwe gara ga mapuru. Daniel Amokachi. Owo lo ti okwu nwa agbo bia de ka gara ga mapuru. Emmanuel Amunike. Look at Peter Ofai. Otu nanege. Owo nya tuedi. Aga we gina tigi no na be de hi ora. Mistake lo okwu gefese nga amu ya no. Ya woni na edi na ajondila. Kwa gi woro kwa na gbawa moto nwoke mmadụ blada am. Gbawa ya blada ba am. Ya tabaga gana o ga dre easy. Cats. The mother no. I get target no. But no need of facing me here. We go post. When let go post and when. Yeah, everything very easy. Very easy. Pranga bia bagamon neka wunke. Paro telega iro telendero na bet na jabia wore phone o. The way phone ahụ n'ihu otu na elekwa anya gị anya ụra ịnọ ka onye hiwe ụra nke ịnọkwa life mụọcha ahụ n'ọnụ ga bring you down here ịnọkwa life ga ịmụkwa anya nọrọ ga emega interview anya ga nọrọ nnọọ ka onye hiwe ụra iji aṅụ goofu oge ka m jụ gị iji aṅụ goofu onye ọwịnụ ihe m na-ekwu keep your hand straight iji aṅụ goofu. Sorry, sir. Sorry, Bishop. I can't be straight. Ijangu goof. Guess I'm sorry, Bishop. I didn't my own goof. The way she got straight. The way she got straight. Anyara tatai. All the stress. They get the way who got straight to wait to Akagana. Lanya. Keep Anyaga straight. Look at. They hanya look what Hanya didn't know. Anyora. Emo kwa anyanga mega interview. Anyage meshime. Look at. Okodin ketashi no na teta anyo di lotwa. Eish. Imana he koga gena mecha geta ugaga saho. Amam ke ibran ge yogere. Isala ho toto. Yes, sir. Eish meshi mo ra bata. Gele ke na no. Ana m akwa. Ebe kishina watch ai. Anambra Oka. Iwonye ebe. Awon Anambra n'Igbo. Ebe ni n'Igbo. Oka South. Elena family onye no gara ga bute net ukwu a igara ga bute ukwu go poster. Outside the market from packet. Onam. Mpage wo go post. Onwe boy leg. Tem mpage wo onye ukwu go post. Get so we gele wo boy leg. Mpage wo onye ukwu go post. Mpage wo onye ukwu go post. Ebe anga gwab so we boy leg. Ya para ya pege. Chefone wo nwa agba obia. Okay, ho gonna bag immediately ihe ni na ebe at once na mass of photo mpaga. Onye ke para anya na anya mega ka onye hiwe ụra. Le onye ebe patara anya ụra. Oh, nne mụta my mom. Oji akpa anwụrụ. Mba. Oji aṅụ goof. Mba. Then ele hiji were anya ndị ṅụ agbanarị kegbe dati brogodo ndị ṅụ ọkpụkọ. Amakwa m ọkwa ya binyere m. Ede afọ ole? Adị 22. Ị gara ụlọ akwụkwọ mahadum? No, all secondary. Ị ka na-aga university? Mba, Babel. Akwe mana ihe anyị mege baga bani hu akwụkwọ dum ngawa n'iru. Yes, sir. Go on the Bishop. Ndị ogbi ọ nọ na family unu? Oh no. Enwere onye ara agbagadi a? Onwelo. Ọgbadị omegegi? Mba. Ije egwu mmiri na arọ? Mba. Ebupụ m.
Umunne ga di ole. Anyị dị bụ Nwoke na nwanyị ka nwanyị na nwanyị. nwoke na nwanyị. E balance na ahụ gị mbụ. Mba. Capillary Otele gị nwere nga kwepụkapụrụ ekwekapụ ebe epiji otu elu a capillary Otele ka epiji otu ka na-eme ire ota okwu kafụla Onwere ọbịa. Mba. capillary Otele dị intact. Baka azụ ebe azụ Otele gị ke na-adị ka chisụ ncha ya fụọla enwere ncha na anọ dị ya Ọka dị tat. Onye merie. Ncha ya dapụbe. Mba. Ajụga gị ncha ya ọ dafụla. Nsị gị mbọ dapụbọ. Everything ka dị okay. So atamaghị o ji agba ọfụfụ. Yes, sir. Okay. Nwatakịrị nwa ọfụfụ o ji agba n'Otele ma atamịa. And after this life, get test, get lab, say don't tell me lab infection. Nah, because you was you're not attachment, but that thing was later. When I him now. Okay. Good. Yes, sir. Kaba. Nipple ana eba kono. Aju amne eba ka nipple ana no. Eba kono. Ta ko dia mo. Sir, I know me. We talk keep it wrong where they are called. I'm gonna get one side. When to come for you now? Ah, Yeah. wow. Nipple. What a wine. On area. Legachanya. Akepa. Mmadụ letra la gị. Mmadụ ịnọ. Ha ji okpu ataga gị ka without. Ha ji okpu. Okpu agbawala n'Otele gị mbụ. Mba. A ga-eta gị ji akpaghị aka otu akpa gị before ọ ga-ebido ọrụ. Eji ebe gị push and start before Otele agụshime gị ka eji abata immediately iyi isi ala. Mba. Eleke mba eji akpaghị aka before ga-ebido nwe the tell ka abata immediately iyi isi ala akwa. Mba, I am push and start. Before ya agụmaghị. Onye anyị bịakwute m Push man start maghị ọkwụ ya. Eziokwu. Nwa agbọghọbịa a na-ebu ụzọ ya biko pushie ete ya aka before ya bido kọmpịa. Ege enyo ele ụdị mkpu ị na-eti. Nchenyo, adị m etisi mkpu ike nọ anụ abịa. Adị m eti mkpu ma nchenyo, abụrụ m onye na-eti mkpu. Ị na-eti. Mba, adị m eti. Ị mụọla nwa? Mba. Ị lụọla di? Mba, sa. Nwa agbọghọbịa na-eti mkpu kpọkịrịkpọ dị na iri ọrụ. Genotype gị if you laugh ya block you ọwara ya agba gị. Anya ọrụ ọwara ya agba gị bịara nga bịa chị gị ọchị. Ọwara ya agba gị bịara nga bịa chị gị ọchị. How old are you? Agwangwa gadin 22. 19 gịnị ka a mụrụ gị? Ọwụwa 19, 2000. 2000 gịnị? 2002. A mụrụ gị with 2002. Sorry, sir. 2003. Maybe 28. Maybe day by That next means week. you are a liar. You don't even know your age. Age, don't come here to lie for me. How old are you? I did 22. 2003. What year ka mụrụ gị nwa bingo? 2003. I'm on 28 December. She's a mother bishop. Really? Come, if you have, you are denying your child or your baby, it is an error. Are you a mother? And when it's in the bad, not I'm not a mother. Huh? I'm not a.
Abụlọ mother made na here. Yo na epola na ati, gegwam na epola na ati. Okay, ga kpọta nwatakịrị ahụ nọ dị ya. Enwere nwatakịrị nọ dị ya. Okay, enwere nwatakịrị gị dị ya nọ dị ya. Sir? Okay, enwere nwatakịrị gị na ya nọ dị ya. Sir? Okay, enwere nwatakịrị gị na ya nọ dị ya. Get some Mba, sense. ndị bi na yard, I bi. Okay. Genotype again. AA. Blood group again. O positive. Listen, the worst thing that can happen to you as a woman, name on one deny your child because Kowro nail Rudi or get hide there from somebody getting at number. From that day you confessed it, you have no child. Obitokola. Most parents I'm one deep in my yard. I be na yard. so I should trust you. And I'm on this window. I should trust Yeah, you. I'm on this window. So I need more. Yes, sir. Okay, nice one. Oh no, happy house on one. Don't worry. Don't want one number again. 070 71 07 9558. Don't want to need you one. Get deny your child. Nchopota. Station on one. I mean, Call 190 guy and call 190 afternoon. Weaving. So, apa can you be weaving? Apa ki upon a street. Look at when Otele get remove your hand from that your waist. Remove your hand from your waist. Otele radiator moto bianga radiator moto bianga bia wure papa apa una mmeri aye Otele lina lasie wure maburu hia. Te para Otele no ka radiator no na moto mmadu. Remove your hand there. Onye akwụrụ ụgwọ isi asa gachi traditional wedding ọkwa alụ dị Nigerian nke eji eme honeymoon. Ị gara n'ime ahịa ahụ ụdị ihe ka salad nọ chere lama ka ọ yiri ọdịnal sexy na lewe anya front dị a lewe anya front dị a look front look front look front look front look front look front. That would have fun, okay? European ish, but you can be interviewing European Naga church. Chileka Bagoko. You ish, then I am watching on here, European Kama church. My bingo. Gavro level, Otele radiator moto. Whatever can you pass here, Nail. Stand up from there, my Pilla Mabrun, no Koyan Katamara Boshon, the Bragabia Mabruna Bedi. Or the Kija like in Dinantina. Other kids are like an elu. It's like him bogolating a ton as and not talk groginello. It's Bianca Piatinam. Tiga Cabra, who give my bingo. Brangam the Megan Tafu Bianca with a dilatinam. That we had the knock on young when I carry over one school. Branga Piatinam, not dinner, I'm not bed. What I don't know, bring you down here. When Otele Gaga would have tattoo is again and Gako Gata. The lame when Gaga is a tattoo. Let me hear the knock or Empire Bubonise. Brangabia with him, Papa Manam here.
Mahu esegi. Mahu esegi. Ayahage. Ogonna, never since Ogonna. If you will not face here and look here and leave that phone each nakana. Make it happen to that phone each nakana, I'll bring you down. Sorry. And if I bring you down, I block you. Bring again, focus now. You have started again, Abby. Sorry, sir. Think I will not remember. I'll block you finally now. Try ya now. Saha girl gonna. Never since Ogonna. I have go and keep that phone that side. Go with the phone on the other side. Phone on his naka this here. Phone on cause each naka this here somewhere. Get large back in. I bet they stop on. Bet they stop on. Oh yeah, crawl like that. Crawl that like that. Crawl like that. We let dread. Crawl like that. Te de ka we let dread. De larando we crawl like that. Pranga bia bugam say lebe Cynthia ganya. Confront or small. Confront. Crawl like that. Ah, you boogie. Oh yeah. Ogonna. Ogonna yeah. Nebe. One ya be. Anambra. Ebe na Anambra. Oka South, Nibo. Ebe na Igbo. Umano. Ebe na Umano. Enugo. Elubo lady. Mba. And when I work out what I'm going to family. And when I what I'm going behind here, I'm about Patrana family now. What I'm Mba. I actually phone now on Nakagota. Dear. Not like that. But I did not catch him. I'm watching no AJP. Nigga na godendo. Nigga na godendo. One make things fall apart. Nigga na godendo chile ka agba go this girl. I don't know me people sorry. Eh, Anya. Ara obaga nne gị ma ọ bụ nna gị. Nne gị na nna gị nwere nke nwe onye ahụ. Network is bad. Mba. No. Onwero. Ụmụnne gị ọ dị ole? At the 5. E nwere nke nwe onye oshi. Mba. Ije ezu oshi. Mba. E nwere onye egbe eluigwe gbaburule n'ụlọ unu. Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba. Ị dị afọ ole? Ndị 25. Ele ihe a mụrụ gị? 2000. Ị dị 25 amụọ gị 2000. Onye nke ọzọ abịa sọ dị 25 2022 amụọ ya 2000. Gị nwakwu 2000. Ije eyi pant? Yeah.
Mmadụ letra ala gị. Mmadụ letra ala gị. 3. Kebish na watch anyị. Imo State. Ịgbala akwụla mbụ. Mba. Elenga mmadụ ata atara gị ha taa gị ji anyụ. Mụnwa ka ọhanwa. Gị nwee ji anyụ. Yeah, yes. Eji ata Yeah. to go without. 2 with, 1 without. Again, you loading queen 80. Onwere m n'iti. You may let you some mumbo. Mba. Genotype again. AA. Blood group again. O plus, O positive. Phone number. 081 4850 2976. Akwe mana ihe anyị na-eme ga-aba n'ihu akwụkwọ ịntanetị niile ngawa n'iru. Yeah. All right.